Bob na-eko ọkụ. Ọsọ ebe a ka na-eme n'isu ka nwa dị ala. Onye amụrụ nwa ya n'isu na ọgbala ebe emo. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya ka o rukwuru akwa ọkụkọ tiwara akị n'ihi na ya bụ ekwe nke ọ kụrụ akpọtewala ndị mmadụ n'ụra. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. N'ime otu ihe onyonyo nke anyị wetara unu ụnyaahụ ka akwa ọkụkọ tiwara akị nọrọ kwuo sị na onye ọbụla na-eche na ọ dị ofere ịkwụwa ebule ọtọ otu ebe dịka ya si wee mee ya mee ya ma zipụtara anyị ihe onyonyo ya n'efere mba ụwa na ọ ga-enye onye dị otu ahụ ọkara nde naira bụ 500,000 naira n'asụsụ bekee. N'ime ya bụ otu ihe onyonyo ka anyị nọkwa gosi unu ebe onye dibịa nke ọzọ bụ isi na awa ndị iro n'ọba nọrọ kwuo sị na ọ na-enye akwa na ndị be ya mkpụrụ ụbọchị 4 ka ha pụta maka emegharịa ya bụ ihe ịma aka. Mana nketa ya bụ onye dibịa bụ isi na awa ndị iro n'ọba ezipụtalara anyị otu ihe onyonyo bụ ebe ha kụwara ebule nke ha n'elu tebụlụ. A sịla na Solex si kama lere onyonyo ya. Ọhaneze ọgwọ isi na awa ndị ilo bịa alụsị bakasị na-asị na ọgwụ adịrọ na ara akwụdo nwa egburu o wee kwudozie ya egburu n'elu kreti ọ ebe ka o kere nna ya ochie kwuba egburu nọive anyị na-ebe eme Bob na-eko ọkụ. Ọsọ ebe a ka na-eme n'isu ka nwa dị ala. Onye amụrụ nwa ya n'isu na ọgbala ebe emo. Anyị ri nne nọdụ nwa dị ala bịa. Ọ da-adọ alụsị bakasị. Okay, ọnwa be ujetọ nke nna ịbịazi na nke nna ochie wee gosizie ife mana eziokwu ji na-awa ndị ilo nwoke a na-agụzi days ife ọ bụ ife ọ bụ ebune akwụkwọ ọnwa 4 hours ka ọ na-achụ 4 hours ka ọ na-achụ ebe ọkụ ịhụla ya bụ ihe onyonyo onye ụwa nye onye na-egere akụkọ ụwa m ọ ga-adị anyị nnọọ ezigbo mma ma ọ bụrụ na igedere anyị ebumnuche gị makwa na etu isi hụ ya bụ ihe otu o si aga ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị n'ihi na a sị na uche onye adịghị ya njọ. Onwekwa onye ọzọ tinyere aka na ya bụ ihe ịma aka bụ onye chọrọ ka anyị gosikwa ụwa ihe onyonyo nke ya ị ga-akaba ahụ ka ị tụọ ya bụ ihe onyonyo na akara WhatsApp nke ị na-ahụ n'ihu ihe onyonyo a ugbu a ka anyị wepụtakwana ya ka ụwa hụrụ. Onwekwana ihe ọzọ ọbụla ị chọrọ ka anyị mere gị dịka business advert, birthday shout out, marriage announcement ma ọkwa na obituary announcement ị kaba ahụ dere anyị ihe na ya bụ akara WhatsApp ka anyị mee ya ka o yi ife. Dalụkwa gị onye na-eso ebụrụ anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị na-etinyere gị aka n'ihe niile nke ị na-eme. Ihe taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na aka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na aka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya ma mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m Igbo mụrụ uze mụ ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ na-atụsara m ihe onyonyo na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button ya mara gị mma ozugbo onye nke m udo dịrị unu.